Yes, ụmụnne m ndị Igbo, ama m na ọ na-watch go this video. Ihe a bụ ministry adoration Reverend Fada Okunerere ha demolishiri ndị ụka. In fact, achọrọ m ikwu much thing, mana achọrọ m ka unu jiri anya unu bụ wee watch ihe Reverend Fada Okunerere kwuru. One ndị isi ụka si wee na-agba ya mgba. Ọ ihe a ka fa chọrọ ime Evangelist Ebuka Obi. Some people amala what Evangelist Ebuka Obi is passing through. One ndị ụka si agba ya mgba. Ọ ife a ka ha chọrọ ime nwoke mmadụ. Just make una watch this video. Ka unu watch ya ihe Reverend Fada kwuru about it. Ọ ga-erotere m this reading rotere m ihe oyite ihe mụ na ndị isi chọọchị na-eje n'oge ụfọdụ. Isi chọọchị maka na o nwere ihe mere ebe a yesterday. General with ihe reading to the he just rhymed exactly. You go say, look, the church is my vine, my vine. I love the church. I love Nsukka church. I love the bishop. I love the priest. I love them. But they dishearten me. Do you know yesterday? No, we had in Amugaba. Hey, Mariande yesterday. Where Megan, Merchant Mariande, not Sheila. Do chop was it? Na Father by troubling weather. Man, what do you? And the Galabanda on the side or half room we are poor. Where there's ever went to the church. Now, church will be very new our gates. Now, church in where now Father by the government, and Father by they do very church. I got my home go to yeah, who fraud, you know, then the father him. So, I'm now plan, my Kamoto to Father or ever, and I don't have them to hear what I'm very bad. I'm not already an iron to have one and here will go about. No permission, no consultation, no discussion of any sort. And it was just announced there. To fulfill and show you that they have planned it, or when I think it's man on the back. When let you get the father will body the door, back on my door. When the father will back and share door yesterday, and I could share back or father every shop of Jesus. Yesterday, we can remember what I can remember. You see, the most surprising thing is the women and the family that are back at home. Here have you put the wagon around. Na ha chọrọ ebe a, na ha agwago m ka ha were ebe a. That door was repaired yesterday by the weather. It was not that he like the boat. If you know about it, all the father situation here about that. We say we go to my grand father that work nature. Can you not join a Bishop is moving with you don't need to stop. I belong to the church. I'm not running with the land. God provided here for our permanent base. Amen and amen. The Lord is good. Do you know how this place came? Oh no, man. None of my gagari are Charlie Benin. Can what the Diana never nowhere. Where the Hayata all on Azu Benin. Nazu Prince. Bishop Wesson named the bottle at the store on the prince. Musheba Bois. Where's my lord? No whatever were Alaba. Allah hanged in the church yesterday. Momo will be Allah. Moa will be you. Man, just okay to fulfill our formality. Let me take this place. Can we get making part a prince? Or so with the genie. Oh, my about. Ndore webia. Ule chenya si ever the good for Maria Shirai.
Sir no go Maria, no adoration, but money. Also, don't talk about it. What will you pause in your more? We're making where banquet. Also, much around where I'm here for the med. Where should I put again? A sign now. Happy. Oh, Simon. Yes. No more adoration ground, no more. Ever 1.4 acres. Someone near together, near much attack of all the Molele, to near the train. This is a can get him. Also, much in after the war game. Where should I achieve for the war game? Ever had between 5 hectares. Ever had achieved with a source of 5 hectares. Don't say, my lord, who know we use 4.5 money. You know, use 0.14. Oh, my canamo, they will be a may ever. Or not. Near can with them. No one will remember each other. EFS reading now exactly more. When him out there, many church. Okay, can I be there? You can do now 2003. No one will hear more ever. 8 rooms, more for father, under father. Rather report, dash in the father pray. Yara after Yano Brute. Nuku lady Nazo Brute. Everyone cage where more of the longest serving curate in the whole diocese. I served Mukuroship for 7 years. I don't know if they go in Naka. Oh, thank God, Okunerere, and the one. No, I'm not a palliative who either. On my Jumian. Only 2007 can't be regular. As some whatever with all law. Okobosu whatever than in a law, then not almost shannon. The work was going about. No brute, come no way making it. Rover ever harrow Shanahan. But more I triple in their ways or chat. I'll go down one. Uchunde ndewe zochachuzu laha aburu ngoro ma bia na parish sema na mu na emegene na mu na achupu ha ebe a nsi na mu na achupu ha ebe a nsi okay na anyị ji eme ndị ara ọ bụrụ na abịa n'Enugu State na ahụ ebe a ka arụrụ ndị ara ndị ọya na ndị ara ebe ahụ arụrụ shona hand na bụ mụ nwe ya ke mụ na afụzi obodo ọkwa mụ dashiri ụka Ejimedia, a post emotion. Whether one or other na Aruchabedia, Bido on issue. Imagine you were local na father's house. EMT is never able to go for 21 million naira as far back as 2008. Unjefesia, Rua, 2 of that bungalows, 7 million, now 28 million as far back as that. Now, men are not open. I don't know if you're here. You live for the church, the vine of the church. Yes, I associate with all by cat or weird. Oh, my man. Oh, that is so. I know. O nwere ndị adọrọ ero nọ n'azụ parish. O nchụzube ndị adọrọ. Ana m godo Okunerere kpazube. Nwere fence gbabụ ebe ahụ. Ndị adọrọ ha. Mbịa n'iru mgbada ebe adoration dị n'ụmụ Shene. Jee na mgbada ya tinye adoration ground. Ka m na-ahapụ ebe ahụ eviliru 28 million efu. Ọkwọ ihe niile eji eme school today. Church, take it. Amen. Uwe bịa na cathedral. Ọ bụrụ na ọkụ nyụrụ na cathedral, St. Teresa enwere ọkụ. Bishop House enwere ọkụ. St. Teresa's Cathedral enwere ọkụ. Fada Eugene Odo, Dr. Wesam, kedu ha ga-eme ha? Nsi a fada. Ọ ihe na-eme kịta ọsị nsi a consider light done in this cathedral within 1 week. O mere 1 week, nje gote the highest transformer, the best, akpọrọ be 1.5 million as far back. Where can mayor install na cathedral? Ya na evu ọkụ ruo ma taa.
a na-ekwu nke anwa Bishop wee sị m na arụsị a m dọbara ebe a na-enye nsogbu hia mụ vufu ebe ahụ nsị a ka ekwe n'ebe a ga-ebi ọsị jee n'ebe n'iru jie ya dozie ya. Do you know wee rịba that thing rịba museum rịba ya ihe nji wee spend ebe a 2.8 million wee rụọ museum ahụ n'elu. Nsị ama na m arịchagokwe ịmarị ọzọ ebe ka isi weta ego mmemme emechigo olive oil ya bụ thank you ndie ghọtaghị nsị na aghọtaghị m ihe na-aga atọ. Divine. Praise the living God. Hallelujah. Amen. Amen. Ewe bịa n'obi m bụ ndị obi m nyere m ala ahụ. Ala ahụ dị 25 hectares. All the 5 times larger than this place. 5 times. Ever the source of 5. N'obi m dị 25. Now about 600 plots or more. Nwere enye church. I spent 55 million. Ebe m na-agbawa ugwu ka etinye ụzọ. Rịa a house nwere about 30 rooms, self-con. Toilet and bathroom n'ime n'olu ugwu obi m ahụ. Church sị m surrender, take with your pleasure. Take with your pleasure. N'aga m mgbe eleke nabatile na-edobe ndị hesitate. Ndị obi m bịa sị m na ha ga-etikwa ụlọ ha sị ha biko n'etikwele na bishọp ka nidere nọọsụ m na ya chọrọ iyuzie ka ọ bụrụ Nsụka Diocesan Pilgrimage Center na nke a bụrụ Marian Nsụka Pilgrimage Center mkpochere. So I wee jee n'ugbo afọ. Gịnị ka m mere ebe ahụ wee bido rụba ụgbọ afọ n'oge COVID ka m rụrụ ya. Ihe m ji jere nrụgharịa the church, rụgharịa parish house, grotto, cross, everything. Ihe were m 10 point something million. To the extent na abịara o nwerozi ha ga-akụkpa m n'ụlọ ụka ahụ. Declare ya na ga-ededicate zie. Bishop I'll dedicate here that day. O rudugo 2 months ewefu m ebe ahụ. Mgbe ọzọ m hụrụ onwe m ga-abụ n'ike m another state. Ma do you know what happened mbọchị emere dedication? Na-ekele mmadụ niile ekele kpoo ma ekele dị gị fada ọba anyị rọrọ ya ahụ niile. Ọ ga-abụ ndị nọ na ikike na-eji agwa n'ọnụ ekelelekwe gị fada ọba anyị. Ihe a na-eme anyị siri ike mana anyị ma na obiligwe nọ ya. Ewe were anyị tọbe n'ike m amagwọ n'ụzọ hụ niile bụ kidnapping. Everyday na na-ezili mmadụ na menya mgbe m na-eje ekwu maasị everyday. Before m bịaba ahịa. M ga-eje ekwuche maasị ebe a before m bịa ebe ahụ. I was an associate professor. O nwechele onye nnaụsụ na diocese na mụba associate. Mana o nwere ndị bụrụ associate ụnya ke m ga-ama prọfesọ. Eburu ụzọ nnaụsụ ahụ ma nnaụsụ legmuru teta. Enyanwụ gị na adịghị ayọ enyanwụ ije. Leme. Eje na ngwuru n'ebe anyị enwefuru 4 up to 4 blocks which is 7 ndobere ebe a transfer my personal land and transfer ya to Nguru St. Anthony's Church si emu were bịa jeburu ndị church deme na my father's house ụlọ mọrụrụ m ji ebu nsị I give it to the church to get me all the cathedral. I have nothing struggling. Now my father's house, a building belonging to me belongs to the church.
gwa sekretarị n'ọgba si ya unu bịa were ụlọ m na ngwuru. Today I'm not doing anything. Ka ezi ke nke obere amasị ka e wee kpegide ekpere ga-abụnye abụ mgbe enye anyị na-ede. Ọjọ́ dị Jesu. Nwa na-ajụ. Eruo to that sense na ga mụ fada na-agbalị n'ime ụdọ. Ọmụmụ ise na-eziri ha ezi. Unu je gbalị na-echugara. Ọ bụ etu ụfọdụ ya moto pụrụ bata n'ime. Ahụta ihe na-aga ụnyaahụ. Ana-asị onye ọbụla iji nwayọ ọsọ gị na ji nwayọ ebe ọ bụ fada. Bishọp ekwughị ya. Which means na-apụlan na-ekwughị ya. My vine. Observe the Jesus. The poem the name I live here. But she bishop, which you bishop. No, but when you're coming to the mother, you don't want to be on the go. Over the one woman, the father, winning 1 carton, 1 crate, 1 every month, very free. The mother, Father, I'm going to Kuchito. Now, but thank you. Now, that Kuchi. Now, but thank you, Father. Thank you, and a claimable. Now, Kuchito money. Hi. How much get baby? How to get baby? Amen. The Lord is good. Iye le kule bana. Iye le mani shani neka. Chukwu mere ọfụma wee ka ụwa ọfụma. Mana ụmụ ụwa na-emebi ụwa. Ekwuru ka asịrị m fụa na azụ quiz. O nweghị ndị fada left the meeting. Simushi na azụ quiz fụa. Na eme na adị stọọbụ quiz. Nsị kedu ike m shi adị stọọbụ quiz ma enye abụ weekend. And mụ abụgo ma chaplain ndị quiz na 2000 to 2002. Nọọ mụ na-eji aga ọkụ na-ere olile kwụsị skuul. A ga-agụgide ya tiri ebe 12 mgbasa. Mgbe m nọ katidral. Ka ezike nke a m nọ fa ga-eshi adị stọọbụ ha ma enye abụ weekend. Ma isi ndị quiz welie ka na ha bụ 3/4 juru na adoration. How am I disturbing them? Somebody jụọ ha, ọ bụrụ na fada abụghị onye Catholic, ọ ndị mountain of fire na ebe a, nke ha bụ fire from Monday till Saturday na fire na-ada. Asị ọ bụrụ na ọ bụ ndị mountain of fire na ebe a, unu ga-asị ya get out. O nwere ihe ha zara na that thing. Mmegbu karịrị. Amen and amen. Ndị fada bụ onye sisi abịa adoration ọ sị biko lete ya n'ishi na ahụmanya na adoration na-apị anya gahere ada anyị ruo na another diocese. Oke iji gosi na ahụghị adoration na ahụghị n'anya eshite nna anyị ukwu na-ejegbo memo gụọ anụ ugboro ole ma ole ga-ebi ama na adoration ọsọ awọtara m ihe unu na-eme ebe ahụ n'ọbụ etiri m ihe down ọ bụrụ mmadụ eto na eno tarị ama na ejie nsọ iche na ọ bụ money mass n'ọbụ si tiri m ide ọdụghị na gbashia ka a họrọ ebo na eto bifo ọnya abịa okobo bịa na ihe na ugboro ịnọ o nwere ụbọchị ọ bịara ka o dome confession adịrị 1000 kwara okobo tọbeneti ala. Okobo will have tanya order from today. Every priest must go ahead at Omoshene. Onye order. Onye ọbụla ga na-abịa. Nso onye isi bịa maleka once ka ịhụma. Si mmadụ agwaghị gị na o nwere ihe na-agwa gị dị wrong. Bịa were nya gị hụma. Ọ sị na ya abịaghị.
ọ na-agba ewere ha m jee ndị charism chọọ ime annual something Pentecost ma ọ bụ end of the year edogide ndị fada ahụmahụ Okunerere na-ewere adọ akụrụ n'ihu ha gara shocked ejide adọrọ men unu ma ga adịghị Okunerere ihe a bụ life judge with ndị charism eshite 10 years ma ma bịa na charism because of that. O nwere ụbọchị m chọrọ ije ihe na ụbọchị chọrọ ije crusade na London. Ihe asịrị m bụ m na-eje London ọ bụ ka m jee preach heresy. Nsabịa and me preach mmemme ejegome London more than 10 times jee preach in all parts of London. Ọ ga-eme nwọchi bụ onye isi ga-amụ je eme misiketi. Ndị be anyị ihe m na-ajụ n'ubu onye metere ka emere m bịakwama ụlọ ebe anụwa n'ọbụ gburugburu ka m jekwurusa na-achụ ama n'azụ mgbe anyị ga-abịada gọọmenti ahụ jee mee adoration na anyị ahụghị mgbe anyị nọ ọsụmoke ejeride m na gọọmenti haus gburugburu kpụrụ ọtọ paide mba onye n'ụbọchị ọ bara mba bụ Fada Ọnụbụleze Franklin mụ na anyị mgbe m jere ọsụm fada you are breaking the protocol of government house nya bụ na m abịarịgide bịa na government house maka anwabe nsi ahụ abịalekwa m na-abịadị m bido ọbịbịa na mụ na gị ga-anọ ete anyị rụọ ama orogbodo a na-eti ala ịbụ gọvanọ n'ama Okunerere anyị na-abụghị akpa na-eti ala ọ meghị ọja aza na-abụ okumere ndị enu ka n'ubi seti afada ha fere n'ogbu enyi ebe a so chọma na mgbe a ga-ana ka o jee kwakpọrọ so mgbe ọ kụziri m bịa ọsọ mmejidi ọmeme ekpere ndị ụmụchukwu na anyị enweghị mgbe anyị nọ ọ bụ na chọọchị enye shogome o nwere ofu chọọchị nyere m na saịdị ụbọlọ ị mara chọọchị gwa m mụ nọdụ ebe a mgbe ha na-eme ọzọ ewu mụ letere ala that is the word eyuzu mụ bịa letere ebe a ebe m ga-anọ n'ịhapụ ụbọlọ mụ nọrọ ebe a mee adoration chọọchị nweta ego ihe a chọrọ ire ebe a then ma gbalie hey! Can you imagine that? Ọ bụrụ te na asịrị m oke fada werezie ebe a na chọọchị enye gị okwe so na iri eliri ala na chọọchị nweta ego echile na ewere gị gbake futbọọlụ tum gbagara gị fa chọọchị anaghị m na chọọchị ahaghị m nke anara mma amụgbue na onwe m ndebe anyị otobiri Jesu ihe a bụ mmadụ na nkwado mmadụ gbalie so n'ebe m chọpụtara na chọọchị achọghị m ga-ayakọ chọọchị any moment from now. Amen and amen. Praise the Lord. Ihe m na-ajụ bụ ọmụmụ isi afe nwọchọ ikpe mara m ikpe amaghị m na-ahụma m na alaikịghị m ma achọghị m ma ọ nweghị chọrọ m nke bụ na ndị fada ga na-agbari n'ime dọ agbaka dọ ọ ga-abụ ndị fada na-agbari n'ime dọ ndị fada ga na-agbari n'ime dọ gbari n'ime dọ gbari mee geeti m na-eme nweghị laik ebe a